jita Ndị otu Ifechukwude bụ ndị otu egwu Udo Quarters na Ubulu-Uku, Aniocha South Local Government Area of Delta State. Gwa ya afa yi bụ ezewe. Ahụga m eketa ni mgbe afọ 3 nke izi m ga-ahụ ịbụ na akwụ n'ụlọ be late Dr. Stanley Okafor, ya bụ Basalt. Eziokwu dọkọmntụ. Iloshe yi enwo o eluge 5 years o. Mana abụghị ụnụ abụọ ka m ji loshe n'ụlọ. Nke ekwe na-abịa m ga-ahụ ịbụ n'ogbe anị. Ụnụ amarị na m ka ụnụ hụ ntata mana amarị ụnụ ya ka m ji sị ka m shia ụnụ ka ụnụ tee egwu ọzọ. Gwa ya afa ya na nye meni iji kpọkọme ndị otu egwu ni. Afa m bụ Agbamuche Dominion. Akpọkọm ndị egwu ni because I tell egwu on Christmas Day so that ndị ọnọ bụ na enwere ihe ya akwụ ego ga akwụ n'ụlọ akwụkwọ wee tee aitesa ego na enwechi ike eji eje kwụ ụgwọ n'ụlọ akwụkwọ. You have heard what the young lady said. Although my face is not showing in the camera, my name is Onwode Ngozi Fortune, and the young girl just narrated that they dance this annually so that they can raise school fees
for themselves, especially those of them who cannot afford to pay school fees early in the year. Kiba find you oye sokoni. Oh no, Mado ne kono de. I the madu too. What were any mono by secondary school? Yeah, boy, any way when you can't have by secondary school. So some mad nabe. Those of primary school. Okay, down and down, you go mabuno. And the you know can wiki. Ndị ekirizikwo the video ndị like na onye ezicheno ndị kekwa ezicheno number because last time you people danced like this, somebody sent the sum of 20,000 naira to you. I hope you received it. Yes, sir. And we also posted the video. So if you also receive more help, I will let you know from people. Thank you and God bless you for promoting the Enuani culture. This is called Ajah. And the last time I saw them, they were dancing with a couple of young boys. Back when you send the case on no etegu ganjono. I chose na we pezi. Olobo kwa di kita. Ite me olobo ezia. Ya woncho wa me wike hu Okay, down. Otipe chukude. Oya jabe joke shaka 3,000 naira na abo ayego.